ụmụ nwaanyị ajụjụ anụnwa bụ maka unu. Ọ bụrụ na nwoke na-anụ gị si gị binye ego ka a mee n'isi gị, emesịa ka anye gị yavana like ọ bịala ime ego be nna gị, ya ọ chọrọ ije mee ego be nna gị, o wee sị gị na ego a ji ezurukwe gị binye ego ka a jee mee n'isi gị, emesịa ka anye gị, ị ga-ekwe? Ị kwesịrị ibinye ego. Ọ bụrụ na ị nwere ego afọ, ị ga-enye. Ka isi afụta ihe a kịta, ọ dị oke ọ na ọ dụrụ oke, o nwee anything wrong with it ka ọ na o nwere anything wrong with it? Like olu nwoke wee sị m bunye gị ego ka ị mee n'isi ma emesịa ka inye m, amara m ka o si ada nya, ọ na-agba ka moto nya, amara m ka m ga-esi feel at the moment. No na omebe m o, mana how do you feel ma ọ bụrụ na o mee gị, ị ga-eme ya? Ike gwụrụ. Ndị be anyị, daalụnụ, ka ọ dị n'ụbọchị ọzọ.